Get it. I got a lot of guys get it. Yeah, I see it. I went away, I did, yeah, it's in a car, by a car, blue cup, or not what's a winter. Shy. I do go call daddy. No, go happy go, say good nine and be good. Be good. And my own nine and happy go. Don't. And that baby, she and I, the back even. Again, but hatch and see that, she tell you off, ma. Obi Victor, Kaki, man. The aluminum. I'll be fair, the woman. You're highly welcome. One of my family earlier today. Network earlier earlier. Alana Bogodum is with Alama. Now, Jorgens. Again, it's crazy for. I didn't know. Alana Bomo, Nick, economies with that. See again, Begul, Kakala on Begul. Come Begul. Hey, nah, Kakonume. Yagasi, Yamama. Yamama. Credit Bumdi. You know when you come with you go. Oh, Julie, okay. Juliana. Yeah. Moi, toi là-dedans, Carlos, Yetik, Atigundan, Carlos. All right. One of my program I be doing know tonight MS. So I want one or two things I got back with Vibe and Jpac And Okongwu Dibia, Ayaya Nando, now the settlement and everything. So I can hit you on about. Let's go back to what we started earlier. It has to do with some kind of manipulations in the gathering of the brethren. Do I call it considered the gathering of the Christians? Only if an Afro and Catholic, an Afro and Anglican. So Mrs. Nafianaka Umulu churches here. One of our famous Akaniruniano Christianity and Eluene Christianity. One of found the Catholic and the Anglican and city working at the or Cameron de Bonde. They would have tried as much as possible to differentiate between the real thing and the even far trial as much as possible. You can't do Nigeria where Christian Association of Nigeria. The name calls Abuja Pentecostal Fellowship of Nigeria. So, then what kind of law? Some kind of job much. Yankana Bazia and Milia. Na side and then Kenny. No, no cover off one. On no cover off one, in your line so go. So where the Cadipalu Kita now you're one and a fair. I go, I know that I post to a car for what's in there. Most of the things. And they work with them. You just want to on Facebook, no what cause a problem. So most times I ana epuchi or the kind I had a mega say research, no more refine enough. I have to go more than enough Zula man they find a man worries. For example, Obona Gewa Bonyan Wafer, who never back actually they be fame. Somebody else I be not redirect, no back or guard. No, the busy are not in favor of you. Meanwhile, it goes on your instruction. This is how it should be. So, summarize and use Igbo language, please. And my English. Oh, Igbo kind as well.
So, to start with, the maker of heaven and earth, okwu sị na-arụ gị bụ ụlọ nsọ ya. He doesn't want you to relocate it. Ọ dịgo comfortable ebe ọ chọrọ ịnọ. Ọ chọrọ ibi inside of you. Ọ chọrọ reveal onwe ya to you. Ọ chọrọ ka gị na ya na-emekọ ka ị mara ya. I will decide ya no na your body adrozi enough ka ị relocate ye your maker n'ụlọ alụrụ alụ eji cement wee lụọ. Ebe a ka ị relocate ya wee pronounce what the place no house of God. Listen, mgbe ụfọdụ anyị na-eme ife, mgbe ụfọdụ anyị soro multitude na-ezuzu ezuzu, anyị amara ife anyị na-eme. Mana oge elugo oge anyị ga-ajụ onwe anyị ajụ, are we on the right track? Well, if you feel that I'm against you as a Christian, no, but you need to follow if now your body is my sanctuary. So why relocate God? You said that the communication, that communication, no, you relocate gap or far from Yama. So can go out of more any amount of or more buy get change our mind from the if I'm already. We already know the truth. Now somebody could work about no look. Pastor we name or well only usuru n'ofe ono ọlachanyezie aka n'ọnụ ịlachasia ịkwa onye ọzọ abịakwa usuru na melụkwa nni like garị ka wele ya for example imelụ garị onye ebudolugo ofe isuru n'ofe iweluzie aka ga kwesị ịlachanye ya na onye nke a n'ọnụ onye nke ekunikwe esi one a na-abịa n'apụ nwanne m ọbịkulisi odere si na mmadụ onye na-emebe a n'isi dị ya mma. O nwere oge Chukwu nyere such instruction. Ife juwe na-agba na ngị banye n'ụlọ o nwere ike ọ bụ na ịba n'ụlọ a n'ihe enwenwuzizi ịra amapụta ka ngị na brethren na sisters na-afụ na-akpakọrịta nkata. We know, but amalụ that na the world we live in today ebeziri all this is so close to us through internet. The world not at our feet now. When you're going to take advantage, will lie down forever. It's either you stand up now to reclaim your position or to make mark your presence. If you can't do it now, I wonder when you will do it again. Time I draw. You are passing away, you are fading out. If you want to be friends with God, that you must be friends with God, then create a space. If you go every place or to dwell in you, Ibulu many things, Bujo, so many problems, so many things. So where is this space? Create that space. Church is never where you can find God. Church is where you can go and find your brothers. People that has one faith with you. It's not like you are going there because God is there. No. God is all over. But you that says that God said, I want to tell you what God said from the Bible you are carrying. It says, your body is my sanctuary. That is what it said. Pastor Mugu. Imagine and the pastor are not happy with us. They do all these things. They are not happy. But it's not as if they are more. All those things, I condemn them. Sorry. Because when I this call, it's very important. Sorry, because. Hello? See, I call you back, I beg. I did live, okay? Hey, this guy does with me that. So, even in India, upon of ife igwe Ayaya na Nando na onye a na-eme kịta. Ife a bụ just
the same thing na-emekwe before kpata na some people ji akafa voluntarily, not because na their parents na-eje ụka. They decided nna kafa banye ụka etu ọbụla both head told ife niile kafa banye na the church, forget ya ife omenala because of the way I si aga. Ka gwakwa gị eziokwu akụ ezughasị gịnị ka anyị eyiri m ahụ. You like my dressing? You like it? Yeah. You can say like it now. Many villages in Gajana, na-ege ọfụma. Many villages in Gajana enweghị single piece there. Ofu mkpụrụ piece anọrọ ya. In fact, anakọtazi n'afọ omume anyị na-eme na ọ bụrụ na ụka abịarọ. I am qualified the words of about in terms of development you moving, but to what we believe in, more than if I never. Yet, nke bezo can number. When you buy na the two, or anything open to do with, and why you more one okay prove for innocence. In the buy, I na the two extreme. No one on the woman and the chop of many things, man. I am the very, very difficult to control. So you can some people in nature and say, no matter what. No back have for peace. A back on a general within the mother bank. Because in a church, and you find a mechanically gentle, based on Dutch Abutelian, find an Elon Dutchana. Thank you, Peter Dal. If you want to chase for life again, you see and here. You want no chair, we have for the see. One chair, we have for the see. I want more ever. Try be again. The Korean car, or no changing. You got see me lose the mother. The bandit on top 13 the call for itself. They were done. What ever going to about here? You think no, Unculus. So, I remember Hillary Junior. Banner of Natchez, Abamos Botonia United, yet original, Korean, non negotiable, no turning back. Aenia, both through thick and thin. You too, Sinade. Yet the chase. The chase that is open, none is open no moon because no two are over there back. You talk about results now. Camel type what their club now. If you don't make, not going to Subapa 12. Koga, the Panian, it's not a wire cha. Man, you go Liverpool fast now. You go to Madrid, so if I don't want to make this way, look it, I have to go up a queen up or you make it even in there. Okongwu Dibia, a male or wappo, or mother you were born a Yabia, Jpac, Jpac, you know, where I don't use na the order, and then if I name yet. I dey focus not the chase. Ndị ada achọ peace. If you want to chase, when we peace, the guy, I want problems always. The chase. Oh yeah, you want call you get so. However, na religion they twice when they deal with the thing. I never get the anya. Obaga me ba anya obara. Yabana bo for the Indonesia, no man. He had a chopper that na church is only fed dilute to church play while is both a part in a way. On a brief is too much. More na hotel here. He was here last year. And 2 years back. He got for that now. Ndị dibia na nwụrụ ihe a na-eme pastors pastors nwere ike ị na-eme ihe ọ na-eme kwuo okwu dị anya
na-emekwa ihe ọ na-eme were afa Jizọs ya na-arụrụ onwe ya ọrụ na-eme ihe ọ na-eme n'anya udo. Mana ndị nke ịma aka dị na saịdị fa ka esi ya egbu ha egbu kpuo ezinụlọ ugbo. O nwere spirit nọ na datin, o nwere spirit nọ na datin. A ga-engesi ife aya ya na ndị okwu na da vidio mmanye the thing wutekwa mo, you know. Ọ bụ ụlọ ịma na skits a na-eme na ma content a na-create ekwezi anyị malụ nke bụ nke okporozi anyị malụ nke bụ nke etu esi adị esiti be dị ọrụ before na etu esi wee sitizi ya nke ikpeazụ a egwu chenji mana ọ na ife ọbụla melụ to do with life ndị mmadụ akwa anyị na-ekwusi ka echenji the concept na Nollywood. Kedu mba anyị na-agba ka anyị chenjizie ya physically na abrozife Nollywood? Anyị dị too extreme when it comes to how to destroy our brother's life or even their family, to wipe everything. A ga-enyekwa space, enwekwa space anyị na-create for ebe nwere like arbitrary, ebe ha nwere ike nọ bakọ isi na resolve cases ka ọ rapụ iluzi to this extent. Maka ime enume a na the thing ka na damage kwe who we are, which is our identity. Ọ ka na damage omenala anyị, ọ na-enye ezigbo aja afa. O nwere etu ọbụla ị ga-esi wee na ịgbana o siri ike ifu dibịa ga-adị etu ha ndị kịta. O siri ike efu ya. O nwere so many things need ịda akpa aka ka the thing na-eyi tudu n'ife ewenata aka n'aka a na-amadebe ebu ka esi ya egbu mmadụ ka isi ya eme nka mee nka chiefogo onye mma ka esi wee na-eme improve ka anyị ma anyị ga-apụta kene na dark age a ife a dị ka total darkness, the way we think, the way we behave. And mana Chinefo na-amụta so many things. O nwere ife Jpac gwara that boy ọ sị ya nya na negodo environment ebe ọ nọ kịta. Ọ sị ya na negodo ebe ọ nọ ya na background ebe ahụ ọ nọ na n'ezi oge ọ na-serve dibia, you know. Ọ na-compare si ya na nke a bụ darkness na nke a bụ ime ọfịa and all that. Ka mkpa eziokwu onye ọbụla use that kind of statement, you can't blame that person much. Like na Jpac ikwu okwu a, I can't blame him because the way I just practice omenala anyị ọdịrọ mma. Okay. Ụzọ J isi bro read the comment. After nke comment nke ịchọ ka m. Okay, see, because it is fake. Dibia doesn't talk much. Dibia can talk. It depends if ọ na-ekwu. Ọ bụ na onwe dibia volunteer na-ekuzigasị ife dị anya ọ malụ mma. Ndị na-eme ya bụ ndị eze nwanyị ka anyị na-afụ. Ndị eze nwanyị na-apụta na-ekwu ife dị anya. Anyị ma mgbe Ada Obu Ijele na-apụta na-akụzigasị ife. So ụmụ nwaanyị na-akụzigasị ife dị na mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ịkụzi ya malụ mma na ịkụzie ya na people ga na-ama the importance of this thing, but those people are willing to ije ịchọba ife a. Ịma na nke nwa bụ onye maalụ maka mgbọrọgwụ a na mkpa akwụkwọ a, o nwere ka ị ga-esi ga-agbakọ ọnya. Ọ bụrụ na ọ dị possible na a ga-atọ ọnụ ya to tablet, ọ ga na-ele ị na-echi ikuku ya to people outside. O nwere ndị na-enwero access to afịfịa nọ n'ime ọfịa, fe nwere access to ife. You can register your brand. Ọ bụrụ na ị nwere ike inweta register, you can register no under somebody. You got to secure kwa your product, secure ọnya. Ị na-emekwa ihe ị na-eme. Ị na-supply ya outside. You can look for money anywhere. You can ị ga-achụta nwu client go online.
mmadụ enweghị ike isi na dibia ga-apụta na Facebook. Dibia ga-apụta ife ị na-eme ga na-ekwu anywhere anyị nọ. Ị na-eyuzu Facebook ịpụta kwuo n'ibu dibia abụrụ alụ, and the moment ikwu n'ibu dibia, if na many people were problems, they will come to you in their numbers. People will be confused. They don't know what to do. Find the direction. Mana gịnị ka ị need? Sure contact. Ka amalụ nọ ife a ka ị na-eme. Ịpụta ihe apụta nwe ebe a. It is simple with people. Ada ama n'ife melụ na mgbe ụfọdụ na-arụ ọrụ na ọrụ ga-agara aga. Nesia factors na-lead to block ụzọ. Yes, enwere mmadụ dịka Bembelalen, enwezi Katoka, Falesi, no brother dibia kapam. These are renowned dibias ama. Fashion all their own ways. Fuetu osidi. Onwere ọya nọgo na arụ since, mee na amụrụ na ọya akadị. Mana ụmụ mgbọrọgwụ a nwere nke a ga-enye gị, ị na-eticha ogbo gị, ihe eticha gị dị etichasị anya. Oge this guy pụtara mee ife gbagagba ya gara afịa, o ji ya pịa gbuo ezigbo ozu. Nke a o nwere ife o gosiri na many people need something. So ọ bụ na that guy nọ na-eme na dibia adapụta na Facebook, onye ele afịa ọ na-enweta that money o nweta. Last onye ọbụla chọọ ịkpata ego. We all want to be there. Ma ebu dibia, ebu pastor, ife ọbụla ịsọ gị bụrụ, we all want money. That dibia na-achaji gị, ife ahụ na-achaji gị, after ka ọ chaji si ego lụsị alụ gị ọrụ, the extra one nọ n'elu ya bụ effort ya. Ọ mmadụ ka ọ bụ. Ọ dịrịzi ịrapụ ife niile ọ na-eme, chọọ nọ ife ọbụla ọ na-eme, baalụ gị n'ime ọfịa, na-achọkọsị ahịfịa. Ana m anọ like this, a na-akpọ kọọlụ. Amami na-aghọta, ị na n'ife nnekwu. Ọ bụ na n'ife nnekwu, meelu m indicate ka mmanị na n'ife nnekwu, because I'm from any side. Ọ na n'ife nnekwu. Okay, na. Okay. Ana m anọ. A na-ebe kọọlụ. A na-ebe kọọlụ. Etu anụnwa na-abụ akpọ gị na-asị gị, mmadụ akpọ gị sị na ya n'idiri asa. Eju ọnya, kedu ọrụ bụ ife ọsị gị n'ọrụ a, ebee ka o si ya na osi ebe a na-eje ebe a. Ọ sị gị oke. Etu a ka ndị dibịa si na ọfa nwere department. O nwere ife ị ga-enye idie ka arụ ọrụ. Ya nwa achọ ịlụ dị ọrụ. Anakadeze siri agata. Ifigi eyi. So ma ọrụ ya achọ ịlụ. Ụmụ ngwongwo na ngwongwo ga-eji wee alụ dị ọrụ. Ya nwee nwere ya. O nwere ndị o nwere. Mana ọ na-ide ịkpọ kọntaktị. Nna na o nwere ọrụ nwere, ọrụ a siri ike. Amara m, achọrọ m ka itinyere m aka n'ọrụ a. Ọ jụọ gị kọwalịa na-edi ọrụ ọ sị gị oke na ọ ga-alụ nwunye. Like o nwere ọrụ mmadụ nyere m recently ka alụ ọrụ ya. Ọ bụrụ etu si chee na-esi lụ dị ọrụ ka o si wee dị. Akọwazi alụ m na ọrụ ahụ na mmadụ alụgo dị ọrụ. Ka nye gị example. Let's say no nwere one girl no. So nna achụ the girl. Nna achụ the girl. Uncle Ivy ga-eke iwe. Emesi kpọọ m na phone ka ịkpa nna. So onye ọzọ wee si n'azụ wee jee mezie ka the girl lọvụ anya, ekechie ya na the girl. So gị nwazi na ị chọrọ ka the girl lọvụ gị. Amazi m otu ọlụ adịna na ebe a ka esi arụ ya bụ ebugodo ụzọ tọpe mmadụ ịbụọ atọpe efe abụọ agbapụzia nke nwaanyị iru ebe nke nwoke nọ ka abụọ ọlụ n'ọrụ onwe iche. Anyị atọghapụsigodo mmadụ ịbụọ ewee lụzia ka dị nwa wee lọvụzia gị.
efu na ọrụ adịghị ebu a mana ọ bụrụ na akọwarịa iya iche ma ọ bụ nna gị dịkwa n'ebe a si mee ka nwa ala ọfụa gị mana ịgbana onwe ya n'ọbụ ebe ahụ redi so ife izi a ga-alụgodo bụ ka esi ya atọpe mmadụ ebu a atọpe nya onye anọgodo onye nke ya na onye na-achọ adịgodo free brain ya dị free inwe ike iwe receive advances ọbụla ị na-eme towards ha nyefu ka o si wee dị so ọrụ ọbụla ị na-anọrọ n'ime ya ị mara anya ya you don't know it. Some of these guys ebala ọrụ dibịa ife abalị dị arụ ife niile anyị ya na-emenwuru accomplish na ọ ga-eme accomplish ikwuo na na-egwu wayo fanwa ada afụ ya n'ọwayo because na ndị ahụ ị na-ekwu afro yahoo asụ ya wayo fa na afụ ya n'ọrụ ya ka eji ya aghọta ife a na-alụ fanwa na afụ ife a n'ọrụ ka ọ bụ fanwa ada afụ ya na ife a bụ ori fa ada afụ ya n'ọwayo. That's why n'ọrụ a ka fa na-alụ ife ndị dibịa na-achọzi bụ ụmụazị yahoo ka ha chọrọ ị na-alụrụ ọrụ ọ bụrụzi dibịa kịta abụrụzi dibịa ị na-abịa agwa ya si ya nna na amụga ada alụzikwa ọrụ nna ka eme ya ka ọ na-ebini ebini ada alụzi ụdị ọrụ a ada alụzi ụdị ọrụ a ife a na-achọ ige ntị kịta ahụ ka egwu ya ịma ndị dibịa na-amụ aka ife a na-achọ ọ bụ efi ole ka igbugo agbanwe na-aghọta efi ole ka igbugo ya kpatara nke akpụrụ efi wee bịa ọ na-abra aga ọ dị aka eluigwe ọ dagide gị anyị nekene mentality kwefife ọbụla a na-eme na this present day mgbe na-eme dibịa mgbe na-eme pastọ mana enwe anya touch of sound education onwe ebe iji azụ eje ndị niile a bụ ndị dibịa nọ n'ala Igbo need serious education ka m na-agbago ha need serious education dibịa kwesịrị ịbụrụ sef na ife ya na-agụghị agụ ka ije ka gị na fa nọ ka ivisit onye a n'ịmago na ivisit dibịa na ọ ga-enye gị wise words na ọ ga-enye gị a guide gwakasịa gị ife na amara how to know when somebody is planning evil against you kọwalụ gị shock ka ị nwere ike isi wee chọpụta na onye anụnwa nwere ife ọ na-echelụ gị ịma nke a na-akpọ psychology ọrụ na ị na-akpụ brain na ịdị too sensitive ọnya na ị na-asa ike onye ị na-asa ike mmadụ bụ na-eji ọsọ na-akpụ brain o nwere anya mmadụ ga-ene gị n'ike malụ na ife na-eme gị nwa jụbazie gị na-eme ya balansị na ụfọdụ ada amado oge ene n'ụdị anya ife a bụ ife ị kwesịrị ị na-amụta from dibịa kwesịrị iji knowledge ya na-agwa gị ife mee na your previous life ebe a sef anyị na-apụta o nwere ife a na-atụọ o nwere some of you adịsoro too conscious o nwere some leaves si na be anyị na-abụ mpost sometimes some people are there comment you get through the comments if you gana wonder these people in na-etinye onwe in their shoes if ife na-eche oge fa for this post lote dị afịfịa what time ka ife a mere in their life ebe ka fa nọ as at that moment ka ife na-emegasị na their places ebe fa si pụta how do they see this thing or for the embrace nya ị ga-afụ the African in them ọfụkwa n'Igbo spirit in them if na some enwere any atom of idea if all these things anyị na-ekwu bụ yet they are surviving. That's why one day say that with God or without God we will still survive. Whatever you make here as money or wealth, abro as a result of your loyalty to God Almighty, not as a result of your constant presence in the church or it will be easy what I'm boyfriend on everything they move. No. With clean any debt
maybe nna fa bịa kwụọ ụgwọ ma fa marọ kwụọ ụgwọ fa ji last ụzọ ụmụ ya na-aga kịta. That's why ị ga-eji fụ a poor man after ka ọ nwụsị ụmụ epiki ego. These are the kind of knowledge I kwesịrị na-enweta from ndị dibia, so that people will not be making mistakes or believing no nwere something ga-eme na eje ghara na family women nke eme nke a. O nwere ife iji ime. Even if I na-asị family liberation, this and that, get chọgodo history of your family. Gekere history of your family. Most of us amaghị etu nna nna anyị si wee bi ndụ ya. Nobody cares to ask. Some people amaghị ife those people gabiga. So if you na the thing adịrọ n'ime gị, it's not in you. Ọ ife abụ unu dibịa na-abasịrị anyị, ife dị aṅaa mee n'obodo. Even obodo nke nsi bịa, a na-eme kịta na-ajụgasị ajụ dị iche iche. Ị ya anọkọta nụ ka asịsị jee jụọ dibịa anụwa. Enweghịzi. Ha dịgoro bizi na-achọ onye arụsị ga-egbu ka ị wee mara ndị wee tụba ha egwu. Oge niile anyị na-eri amosu. Nna na nke bụ ma nke kazi njọ kịta. Na-aghọta ihe na-eme n'ala Igbo. Ndị dibịa nọ n'ala Igbo kịta bụ na fadị 398 nọ n'Ogboni. Ama mere aghọta nna agwara. Fancha niile na-amabasịzi n'Ogboni, na-abasị na emago ụmụ ebe abụnụ na-anakpụsizi ebe a. Ebe ka anyị na-eje. Where are we going? Iche na ihe arụma nwere ihe ọ ga-eweta n'ala Igbo. Ọ bụ etu a efula anyị si wee nọrọ ka anyị ga-esi wee continue na-aga this generation gasị apụọ. Mgbe ụfọdụ nnọkọta na-echeke that slavery emere. There were so many things in Abiam Nobi anytime I reflect upon Igbo lives. Hi. Ihe ga-enyere nwa aka kịta gee ntị ka m gwa gị oge a na-asị gị that malụ na amalụ na ife niile na-echenji now. Fuel subsidy asị na ọsọ na be anyị ka a na-akọ ụdị akụkọ. Onwezi any other country na-aka akụkọ fuel subsidy. Obodo ọbụla nwere ife dịfa mkpa. Some western countries kịta anụbago taxi na-anya onwe ya da agba ya fuel charging ka a na-achaji ya. Charging ka a na-achaji ọ na-aga n'onwe ya. Onwe ha driver na ya. Ọ dị ife abụ ife eji ama ife dibịa nwere ike imenwu. Achara dibịa na-eme ife siri ike. Stella Michael. Ọ dịka ka anyị. Atama, ọ dịka like na atama wee na ndị atama. Ihe can't work, yeah. So however na oge anọ COVID-19 lockdown, afọ ka robot na-ebu ndị na-ebugara ndị mmadụ na hotels. Afọ gasị so many things machines na-eme. Anyị abịa fụsị anya pụta last year United Arab Emirates bụ Dubai alọnchi ya, ha ka ya lọnchi ya properly. Moto na-anya na-efe efe ka plane fama ebe akpọrọ ya. Yet a na-develop something. Ndị nna anyị fa mechelu dibia akpọrọ ndị oke dibia na-edisapia. Fa na-eme astral travel. Fa na-emegasị ife dị anya, but at the end of the day fa na-ewepụta something. Efe family event. Kedu ife ndị dibia anyị na-emepụta? Nothing. O nwere ọnọ nke a ka ha bepụtara. O nwere ọgwụ bụ na ọgwụ a ọkwa mmadụ wepụtara gbogbo n'iche. Oge ị na-eto ama ịma alaba gbogbo n'iche. Gbogbo n'iche bụ ọgwụ na-adị n'ụlọ. Every household ga-enwe ya. Mma gbuo gị itenye ọkwụsị ịgba ọbara na ọgwụ gbuo ego n'ụkwụ ọkwụsị itenye ebe ṅụọ ya. Akpị gbaa gị sef iwere ya tinye na mmiri ọkụ ṅụọ ya osizie the paint.
So mmadụ chọpụtara gogo niche abaala anyị ulu, save a lot of souls, many things. Taa ya afọ ọzọ gogo niche. Ana ọ bụrụ onye Igbo lụrụ ya, na ọ bụrụ na onye Igbo lụrụ ya, ama na-akpọ ya gogo niche. Gogo niche bụ na ọ na-alụ ife niile n'olu Yoruba. Gogo bụ ya gogo tigbo niche na ọ na-alụ ya. Iyetego o nwere onye menwuru anya, o nwere onye menwuru ya n'ala Igbo. O nwere anụ wepụta ofu ihe as dibia. Enwere anaghị akabịa na agba so na ife na-aba mmadụ ọgaranya bụ solution. Ị nwekwara ana solution to a particular thing. Onye ọbụla etinye isi. Many guys in abroad nwere issue. Ọ bụ na onwe ka ị ga-solve one of that problem. Ịma many million ndị Igbo nọ abroad. Ịma many million ndị Igbo bụ ọya na. Ịma ha many million ndị Igbo ihe na-esiri ike. Ịma ha many million ndị Igbo nwere family dispute. Ịma many problems enwelu. Ụfọdụ ka asodo n'ukwu n'isi as I speak to you kịta ha nọ in bondage. Ma o nwere anything ọ bụ na Igbo project ya sị na ife a bụ debe the only thing na-esave ha. Enwere ya anyị gwara kịta abụ hotels. Ọ bụrụ ọnụ dibia ka eji wee lụta ya. O nwere somebody na-ekwu okwu nna the thing bịa make sense to me. Gee ntị. Dibia gwalụgo na ya ga-emelụ gị ọgwụ, na-emelụ gị ọgwụ a Igbo shit. Na-ego asụ everywhere. Inwe ego, ịgba Benz, ime nke a mee nke a mee nke ọgwasịa gị ikpere ekwe. That's the reason why eji wee fụ mmadụ ebu anya nwoke na nwaanyị gbu mmadụ ebu buru na baro o mee n'ihi ala onye ọbụla afụrụ ya. It was on the news. Make I shock you. Ị ma na the same dibia anyị na-ekwu ife a jee lụọ hotel. Ọlụ this hotel ka gịnị mee? Ọ n'ọlụ ọbụ ndị mmadụ ka ndị mmadụ na-ezu ike ebe a. Ife ọlụ hotel a bụ ka a na-agbala ego. Maka na ife ụmụazị ba ji wee baa na hotel business bụ nọ business na-enye ego every day. Ndị nlahụ na-alahụ, ndị ọpụpụ a na-apụ a na-echeki in a na-echeki out, ndị na-agbalụ anyị a na-agbalụ, ndị bịara ịtọgbu azụ a na-anọrọ one side, ndị na-eche mmadụ anọrọ na-eche. Many activities na-akụ dị ya. So a na-enwe daily income na hotel. Ifu na onye dibia na-agwọrọ gị ọgwụ na-agwọ ọrụ gị ọgwụ ego asụ ome nka na ya nwata ikwele isi na-achọkwa ebe a na-enwe daily income, ebe ego na-abata everyday. Ikwesị ịgbanọ nke a na-abata everyday anya pem ahụ na-abịa slow and steady. Iyotego mana agha confuse na asị gị bịa ka agwọ ọrụ gị nke bụ na agwọ ọrụ gị pịa shit. Chọbazi ife a ga-eji gị eme ya. Dibia chọrọ ka ọ gbuo ọrụ gị ọgwụ anyị eji mmadụ mee ya ji egotenu mmadụ. Nwaanyị ga-eji dị ịmaba na o nwere inu atụ wee sị na ọgwụ a na-amarọ ka esi ya agwọ ka asịsị je weta akpakwuru danda. Ịma ife bụ danda? Danda dị too small na nke nwere efu dị anya siri ike. Ewesị ya akpakwuru bụ stomach ya bụ akpakwuru ka asịsị je weta stomach danda nọ ya ka eji ya agwọ dị ọgwụ. Anyị gbara dị ọ dị ka esiri je weta stomach mosquito. Ikwesị ịma na ọgwụ enweghị isi nọọ ka discharge anyị mara amaghị ihe ị chọrọ ego overnight ka ọ sụọ. You know they happen. So ndị dibia anyị bụ na fa chọrọ isi it up ịgbaba egbe ịgbapụ ije baa n'ogboni. Gịnị ka a na-achọ? Power. Gịnị ka a na-eme? Ọ pụtara na ịba ogboni n'ime enweta power. Ị ma na Baịbụl anyị bụ n'aka, Baịbụl anyị bụsi n'aka taa. Ọ akpọrọ ya ọkwa plagiarized. Enwego religions one ma one na-eme exist. Ma nke na-eme exist mana Rome, mana Greece, mana different places power na concentrate in the past. Ebe enwere pure education
nwee science and all those things before. Then all one out of it case well collect gasia all these things said you read this Bible today. So no one nke ị ga-eje inweta knowledge ịchọ efe ife ọbụla ịchọ n'ime nke onye ọbụla na-agbaje ebe a na-agbaje ebe a ọkwa nọkọta na respect Illuminati onekwo Illuminati ndị be anyị nwere issue ife a na-achọ ebe enu bụ na ebe a nọ nke ebe a ka ọ na-eme kịta onye ọbụla ekwolu jebe dia onwe onye mmasị the consequences iche na ihe niile a nwere gain dị na ya. Many ndị dibịa nwụrụ wretched na be many ndị dibịa nwụrụ wretched, died wretched. They watch the film. Many of them bago ugwurufa rapụkwa ife a na-eko a na-apụta na-eko na Facebook, rapụkwa those things. Onwe onye gbaka ibi esi kwado ka m na-agwago a na-eje agwọrọ gị ọgwụ everyday. Akụkọ anyị akọ gbasara ndị dibịa bụ anwakwa aka na onye a ga-anwụ na onye a ga-eme nke a na-azọdụkwa ndụ ke palliatives introduce ofu app si ndị mmadụ ha download app a na download app a na nke a eme nke a imepe ofu ebe a na-eme programming itinye ndị mmadụ fabe di school bịa na-agụ ya i program si ọrụ ga debere anyị ya ide na akwụkwọ n'ọdị na Amazon amalife a na-abịa na great dibia si n'ala Igbo na fa bịa together wee nwee ike wee mee research wee wepụta nka na akwụkwọ aba akwụkwọ fa na ike through that ndị mmadụ agasịa na-eti iche ndị mmadụ ebido na download gasịa ịmagụ ife a na-eme ndị dibia si ebe a nwetebe ego before you know it enwee research center enwee dibia research center na Owerri debe ofu na Obosi ma ọ bụ na ndị YouTube Obosi anya afọ nwere a na-eme ndị Igbo ba ihe na-agụdebe ha bụ okomoko na ofu onye ga na-abịa occasion edire nwa sie n'azụ mmanya ntọrọ aja ya iwefu okpu n'isi okpu ya ga-esi na-arụ ebe a wee sachisie everywhere were ugbene wee na-etu ya tugidie tuchisie ebe niile ọ na-ekozi na-abịa ọ na-eko onye gịrị bịa ọrụ a na-eto otu ebo eto ọtụnanya elu ọdụara jaa okpu ya na-etizi ya na-amarị ya mbem isi ya na-eke iwe na-eche amaba mbem niile a dobe ihe niile a mesịa ka ọ tụtụrụ mikrofonu kwuo ya na-ediklia nke a nwacha mbem niile a ojekwa paakị ofu ebe ụnụ fụziri ihe iti na-eme na Naịjirịa ka mmadụ na-eyikọsị ụdị ya ihe gọvanọ Wike kirigidere pụzi ya you stop taking your head he's one of those ones causing trouble. That's the way with the Kuzuwa Dombodio. Ihe ndị be anyị na-like bụ uko ana-eko gị na dibịa kwugharị okwu ihe ọzọ ga-ekwu bụ ka ị ga-esi ya ahụ ka o si ya egbu. Ọ bụ ị na-afụ ụdị ya kedu ka ị ga-esi wee stand ya wee na-edifend ndị na-asị gị na-egburu ejima mgbe nwa ma ndị na-asị gị na ofu igwe nwụọ na a na-eji isi mmadụ 10 wee lie ya na omenala anyị adịrọ mma na o mere nke ka isi edifend ya ọkwa iji anya gị na-afụ ya kịta ndị nwa kwesịrị bụ custodian of omenala na-eji ya karakta na-ekafa si eme na ọ bụrụ ọkwasa Anambra ọ dị ebe dị iche iche crime wayo enwere boundary ọ dị everywhere n'ala Igbo ọ bụ na ikwuo na Anambra nwere more dibias ọ dị possible na Anambra nwere more dibia nwekwa more dibia na-alụ alụmanya maka na anyị afụ nke bụ eziokwu kpuchie ya iru na
ndị dibịa arụrụ ana na Anambra steeti dị SS paka nkụ ferika ka ọ na Lagos ka ị ga-ejeru Lagos ka efunu ndị dibịa amaghịsị signboard wee na-eri ya ndị be anyị n'ọlụ a na-eri mana ịma na osimiri a na-eri onye ọfụrụ ụkwụ ya orimiri a na-eri onye ọfụrụ ụkwụ ya ọ ife niile a ka eji akpọ gị for self-awakening. Ọ bụrụ na ị dị awakened before ị na-spend ego gị ya ama ebe ị na-spend ya ị ga-ama ebe ị na-spend ya and spend ya ị ga-make sure kwa na result n'efu result. O nwere ike ije n'ụlọ ụka a ga-afụnwu ọfụ n'isi ọ bụrụ pure. Ọ na-eme because ụlọ ụka ahụ ijere ka mma na-agwakwa gị ya has nothing to do with Chukwu. Onye ahụ ije n'ụlọ ụka ọfụrụ gị ọfụ ije amụọ ya n'afịa ọ ga-ezikwa gị the same thing. Ije amụọ ya n'ilo ofu ya ka ọ ga-esiri onweghị ebe a na-ekpugheri ya iche. Nke ọbụla na-eme sisọ n'ụlọ ụka malụ na-agwọrọ ya agwọ. That's why o ji bụrụ so ebe a ka ọ na-eme. Ọ bụrụ na onyinye amara onye a ji wee bịa ụwa onye alarụsị ụlọ tete okwu ife ọbụla ọfụ na nlọ because a na-egosikarị ifafa nwa ife na nlọ anafa adị eji ike echefu ya. O nwere na famili mmadụ ga-apụtasị na ya chọrọ na o nwere ihe afọ n'isi asị ya cherecha ya chere ya kanakwu maka ama that person o nwere nlọ bụ na ọlọ iwu mekata na okwu bute ya na ya ga-emezu. Ọ sịrị na ya nọ na nlọfụ ka onye anwụrụ erechi nụ na onye anwụọna ife abụ onyinye amara. O sugodu na be nna ya pụọ jee mepe ụlọ ụka igodesi o jee mee ya na ọdịbịa ka ọ chọrọ ime igodesi ife abụ onyinye amara o ji bịa. Ọ bụrụ iwu bụrụ ọnụ ụka ka ọ ga-anọ. Healing power abụrụ from pastor. Healing power na-abịa from above. Ụbọchị Chiru chetara gị echetego gị. Ụlọ ụka anyị na-asịsị bute mmadụ ịgbakọkwa ndị a na onwekwa ndị ebutere fa anwụọ. Enwego ndị ebutere n'ụlọ ụka they end up dying there. Ka ị wee ghọta na Chukwu enwere ebe ọ na-anọfọrọ. Even as I speak to you na rumu gị ahụ ị nọ o nwekwa ka esi muo aka n'ọnụ ụzọ gị kịta ikpebegodo ekpere ozugbo. Ikpebe ekpere ozugbo ebe ahụ ị nọ efu na Chukwu nọkwa ebe ahụ ị nọ. Ị na-abakwa moto ka ị mee travel ị nọ n'ekpere ị nọkwa n'elu plenu nọ n'elu ị na-ekpe ekpere ka o si efu oyi ebe ọbụla ị nọ situation dị somehow ị na-akpọ ya anụ ọ na-esi efu ka ezife mmadụ ji wee na-agwa gị n'ọnụ ụlọ ụka ka ọ nọ na ife abụ house of God. Nke a bụ man-made house of God. The original one made by God nọ ya n'ime ọ nọ gị n'ime. God is within you. Ya echezi na-achọ ya anywhere is within you. Ị nọkọtazi chọpụtara n'onwe gị ka ị na-achọ. Self-awakening dị mkpa for everybody. Onwezi onye ga na-eli gị anyhow. Nobody. Onwere onye ga-eli gị ka o si eli gị. Ịma how to communicate. I'll still maintain. Etu a na-abụ ije interview onwere onye ma n'ife niile abịalụ n'ime obi ka ị nọ na-ekpe ekpere nya assist ego you need the courage to go in there. Ịma the kind of questions a ga-ajụ. You need to recompose. Amaka na onye ọbụla na-akwado interview na-eji n'oge kwado onwe ya ọfụma mana ụdị ajụjụ enwere ike ịjụ ka ị nwere ike isi respond. How you can appear, your composure, how you can even address some things. You know, that day you got more than smart. Beaming with smile and then for confidence. If I have no guide to that. If you know you're going to interview, na kwado onwe ya for it. So onye ọbụla na-akwado ka ya na chi nọ. Inwekwa guide etu ị nwere ike isi nọ wee fịa.
apart from the time na-abụ ife rido gị kpọọ ọnya ihe rido gị kpọọ ọnya ọ bụrụ na ọ na-abụ rido gị kpọọ ọnya ọbịa what about oge ọ na-erido ọ dị inwe ike iwepụtara ya time ka ụnụ nọ ị nwere ike iwepụtara ya time nke na ya nọ and that time ị ga-ewepụtara ya time bụ oge ahụ ị na-eme idrozi mmadụ around you. Ọ bụrụ na ọ na-adị ma na ị na-emenwu ya ị ga-anọgbu na bathroom gị na-eme ya. Yes, ịgbajuo mmiri na basin ahụ ị nọ n'ebe ahụ iwepụta time gị reflect ya onwe onye gị na ya nọ mgbe ahụ onwe efe dị ka mommy onwe efe dị ka daddy that time ị nọ n'onwe gị ị na-efeel onwe gị na-efeel nature na-efeel onwe gị ị nwere ike ịnọkọta ịpụa sef mmadụ na-edrift idrift pụa you know oge ọbụla ị na-achịkọta back to yourself o nwere ife na-esi ya ọ na-enwe strength na-abata gị n'ime nwee confidence ma ọ bụrụ na ị na-eke onwe gị ntị. These are the kind of lectures ndị dibịa fi na fa bụ dibịa maara ife kwesịrị ịda agwa gị mana fa agwa gị ya then ị malụ that you don't even need them much just like pastors. Ụkwụ ada akọ n'ụlọ ụka they need you all the time. They need you. You know why they need you? They need your money. That money is the most important thing I need from you. So there are things you never expect kafagwa. They will never tell you. Obone no nanlo. Even adakpo. Why na ndị dibịa ama agwa the truth? Na if you will ikwu that moment. Because na ndị ọcha amelo ka ịmalụ that no nwere ife a na-akpọ first aid. Before edebezi inye proper treatment. Enyegodu first aid. O nwere onye ga-ana ebe a ga-asị gị na ife ndakpo nụrụ ya ebe ọ na-alarụ ụla before. Ọ bụrụ na ị mara ife ọka nkọwa alụ gị ya. Ebe ị na-alarụ ụla ife nwere press dog. Ị na-atara ka ikwu okwu, ị na-ekwu, ị na-atara ka imetụ onye gị na ya dị n'aka n'owe. Ị na-emezi onwe emekọtazi onwe gị na detenu pụzia rapụzia ị ka nweta onwe gị. Ebu na iwe ga na-enwe gị na ndị gị na fadina na ị na-akpọcha fa na ụmụ onye tụpụrụ ya ọnụ. Fawa amụrụ ife ị na-aga gị. Is it you're sleeping your sleep? Fawa nọkwa their own sleep. Oge a ka ị ga-aghọta ife a na-agwa gị na ife a na-eme bụ onye ọbụla n'isi ya. Oge anyị dinesi anyị larụ ụla amara m ebe ị chọrọ ị mara ebe njem onye amara onye ọbụla nọ nke all the things ijete na nlọ ahụ ka ị teta ụla n'ụtụtụ i reflect na nlọ gị n'abalị a ka e nwere ike reveal gị ife ga-eme gị. Who is there? Who are you? Yeah? What's up? Okay, sure. So na nlọ ka e nwere ike reveal gị na-ekwe ife jeka ime. O nwere nke bụ na reveal olu ya ịpụta n'ụtụtụ you change your plans. Also onye dị spiritually awake. Onye dị spiritually awake nwere ike ịpụta n'ụtụtụ reason ife niile ahụ mee mmadụ ife o nwere ike ime ka o nwere ike isi wee change things. I wee na-ego onwe gị ntị. Ị na-ajụ kedu ife na-cause that kind of dream. E nwere so many things na-cause ya. Like emelụ ka anyị malụ na agụ ụnọ anyị na-akpọ ya chekenchi ụnọ ka ị mara atịm ebe na-ekwu onye ife ọ dị ya nwere ike dapụ na-eme onwe ya naanị ona n'iti mbelu n'isi ụlọ ka ị ga na ile ọnụ ị ga na-alụ ajọ nlọ ọkwa enwe ya chekenchi ụnọ agụ ụnọ ọ nọrụ na rum gị ị na-alarụ ụla ị ga-alụ ajọ nlọ. Then nke ọzọ na ya na-adakpo mmadụ adakpo. There were so many things in our course here. Some Amosu cannot attack you physically. Come on, not spiritually, they are mega attack. Man after come attack, can if email. Can if I mutana can the knife, but I'll not you know to find when Millie go down first.
why na ndị kwesịrị na-etichi anyị all these things a na-etichi anyị ya ka anyị wee na-amata ife mmalụ left eye from right ịmalụ power ị nwere ike iji wee ataki that winch bịa megha ataki n'abalị. Kedu ife ọ pụtara na winch ga-abịa megha ataki in that manner? Ha kwesịrị ide enye anyị lectures on all these things because ife a niile bụ realities of life, ife na-eme eme. You can't say na ọ na-eme. There's no amount of church ị ga na-eje ga-eme n'ime ekwu the common truth. Ife a na-eme amosu abịa kịta na ọ dasị na onye a Christian na onye a bụ pagan. Ọ na-abịa ime ndị nwa attack. O jegidezie bịa. Or how spiritually awake ịdị, how spiritually strong or alert ịdị ka the encounter nwere ike iji wee gaa to your favor. Onye nwa na-abịa nwa akwadogo na ọ ga-abịa ime attack. O nwere ike oge ọ bịa self your defense mechanism ọ dị too porous ya ka o ji bata wuo mega attack pụọ. Enwere onye ga-ebinye that morning dị anxious na achọrọ ịma ọ jụbazie nwoke ya ajụbejuta onye bịa mee gị that attack. Some people na-aga confront all the person gwa ya na ife ọ bịara ga-abụ first and last nyafu ya again na nke ya agana, you will never have such a problem again. Ya bụ ọ bụ na ị na-enwe problem ahụ bịa sweep ya under the carpet, follow it up. Mmadụ si na ya jechara Nigeria ozugbo ọ natara ka ihe niile gasara. Ọ dịkwa sure, it's not sure maka na oge ọ bata the thing na drop nwa obele ọ chọrọ iji ike chọbịa kama na ọzọ oge ọ bịa dịzia worse ka o ji wee trace dezie si n'oge oji nasịa ọ gwara ike dị na-ebidogo before na mana notice ya due to na that enthusiasm to go home the day. You didn't notice much. Some people said before November, MS go business for the year. Up to America, on a Christmas, nothing. Up to March next year. When you can ask na since all the show no better. Man, no one problem here be in July this year. July, September, October. Young will make a business. Which you had this very much. Because all go business from January till that moment. Motego. But I'm going to move some kind of problems which he had there. No God has this year much. This year more glaring. Go below. It's the problem, but I'm not too conscious about our life. Listen, we are not better adre enough. Sepulana, becha ikunie. Inachi apa me ka disentine ina emekwa. Manem French the big bag that now your spirituality what matter a lot. Mangi malo that you don't depend on anybody to determine your spirituality. Nke have a life again. Ina eje na be dibia obuna ina acha ka ije mee nka. Cheta na as dibia na agwa otoro. Odebeliki ebe. Last we are all humans. May acknowledge no one a special duty assigned to those people. You only need them when you want such encounter or incident where you lead to visiting them. You will malefi in a jeffo. And we enable multiple problems. Emoron ke na aju onye nrogo wa. Aju mi aju business ga. Yeah, you go call you na ojonis. When why we love. Obo no onye bia logo wa ka e chole ma makia. E wepụta time jụọ ese. Enwekwa onye ga-eche na ya nọlụgo wa ma ọ bụrụ ya nọlụgo wa. Anelu ana onwe process a na-aga before you determine onye nọlụgo wa. Nwoke na nwaanyị, nwaanyị na nwoke ụwa, nwoke na nwaanyị ụwa. Ọ bụ na ịdịrị awe. Nwoke na nwaanyị ụwa, nwaanyị na nwoke ụwa. O nwere ike na-eche na nwoke, nya ka eji nwe ife a na-akpọ ogu. A na-atụ ogu. Ije na be dibia, atụ ogu. Ajugide, ndị ahụ elist finally emesizi wee pick a one. Ị ga-ejekwa ebe ọzọ. Ị gakwa jụa ka ịdịkwa sure. Ọ danyekwa.
i finish the last one bụ onye nke ịtọ a confirm onye nwa na onye. O nwere so many things ga na-eme. O nwere ọgwụ a ga-agwọ na family isi na ya mgbe na n'ife nne. O nwere ọgwụ a ga-agwọ na family isi na ya wee pụta. Ị na-aga places na-ajụ ese ejụsikwa ese agbasịa afa ma agbapụta that one. Agbaba afa onye agbakwa afa gbasịa agwaghị na onwe ihe afọ n'isi. Ijekwa ebe agba afa sigoro o nwere ọgwụ na-agba agwọsịa a na-eji o nwere ọgwụ a na-eji amosu were agwọsịa anya a na-eji amosu complete edi ọgwụ a na-eme achọta na tia. You no go ever know wetin dey happen to you. Onye aba amosu akọwa the thing ka anyị ghọtacha all these things ọfụma. Ije n'ụlọ ụka na-agụrụ ma me water power, powerless power. Si kọwaa alụ all these things ka ịghọta ya ọfụma ka ị malụ what to do. Ma me water power, powerless power, ogboni power, powerless power, ịka nka power, powerless. Ọkwa nọ mgbe a na-agụcha egwu niile. Ajụ ọgụ onwe ofu activities ogbo n'ịma ịka nke ahụ onwe activities ha ịma. And don't be surprised na o nwere ofu ife ndị ogboni ahụ ma bụ na anwa mụgosi gị ata life ga adịgo complete. O nwere ife a na-emekarịcha na nyina efil na mmadụ nwere ike isi onye anọ. Ifil na nwoke nwere ike isi onye anọrọ onye kpọrọ onwe ya nwoke. Ị mara ọ dị anụ possible. Kedu ife ji enwezi ike nga? Kezi ife chọọchị ji na-achọrọ ịgwa gị na ya ada ama na eke o si dị. The choice is before you. Ndị niile melụ dibia before, most of them ọ bụ adị a witch eboda dibia. In fact, ruo today onye dibia masịrị ike ada like ime ọlụ dibia. Igeti ya na be. Onye akpọrọ ọlụ no dibia ka ọ bụ ọ da like eme ya. Mana ndị efu mesịrị embrace onwero nke ọ bụ onwero nke akpọrọ onwero nke ọ bụ akara aka ya. Onye akpọrọ ọlụ dibia na-agba ọsọ. Ọ dị ka young man asị na papa ya nwụrụ ya bịazie nọ ya ga-abụ igwe obodo ya. Ọ bụ akpọ ọgụ bịa bụrụ igwe ị ga-eje ya ka eji nwee nwata a na-aya eze ya na-aracha aka. Ịgbakwa bọdụ ndị na ya bụ ihe na ị ga-abụ dibia mgbe ndị ọzọ na-alarụ ụra ere alarụkwa ụlọ ahụ. A ga-ekulu ugwu na trans duba ego n'ime ọfịa otu esi delogo na Baịbụl. Ewee duru Jesus Christ wee ligo na the mountain wee gosi ya the kingdoms of the world. Wee sị ya all these things will I give to you if only you can bow down and worship me. Etu a ka esi ekulu ndị dibia na nlọ. Ekulu eji na-egosisi by then ebebekwa dibia ibidobekwa emefa mana aga na-ekulu steady. Ekulu ga na-egosigasị na-egosi ị na-afụ ma ndị nwụrụ anwụ before. Ị na-afụcha ụdị ndị a ị ga-afụcha nne fụ nna o nwere ihe ya na-afụzi ike agwụghị. Ịghọta ya na oge ngụ Baịbụl a na-abụ ngosi ya ntara ya ka nghọta why. Somebody like Jonah oge ọ gbara ọsọ na ya ma eji izi ozi ya ichere ka anyị wee ya onenoma. Enwere ozi a ga-ezi ege nna ya na-ajụ ka ekwana ụdị akọ be ya ihe efu na nnọ ka ị ga-ekunye kịta na-egwegharịsị na eje.
ịgbakọsị ya n'obi kwuo na ya bụ tu na onwe ebe ị na-eje ile akwụkwọ ụlọ n'abalị kwa the same thing na-persist. Ịmana mgbe o mere ugboro ịtọ ọ dịbagozigharị ya, ị ga-akọrọ ya mmadụ nna nekwa ka o si o disturb bago, then you have to do it reluctantly. Etu a ka so many people si wee banye ọrụ dibịa. Nya kpatara ndị dibịa before ejighị ego. Ndị dibịa before ada eme ya ka ha jide ego. Ịbịa a na-agwakwa ha the instruction ọlụ a abụrụ based on money, ọlụ ebere ka ị napụta ndị mmadụ. Ya kpatara mgbe ọbụla a kpọrọ dibịa muvuo na ndị doctors anya. Dọkịta na-achọgoro iri nri kịta fon ya ring ya na-ebute one woman na ọ na-achọ nwa ahụ n'ụlọ ọgwụ, o nwee iri nri ya suspend ya dị nri chịrị ihe na ya yiri chike imoti ya gbara naba n'ụlọ ọgwụ. Ha na-eme out of passion to save life. Dibịa bụ a doctor ewe commercialize anya, ndị mmadụ apụtazi akịta n'idi ego, dibịa na-amazi aka ya merụ nke a mee nke a mee nke a mee nke a. Ọ ike gị ka iji eme ya? Ọ bụrụ na ike gị nyenụ Chukwu otuto na rapụ Chukwu ka o lie otuto dị ili anụ. Mmemewo nka mmemewo nka mmemewo nka, gịnị ka ị na-eme? Oge nkali respect ndị Igbo bụ na mgbe ha nwere the opportunity to prove themselves, they prove onwe ha. This is not issue of ịga n'elu mmiri. It's not the issue of ịkwụba ebili. It's not the issue of onye ga-atọtu ya. It's the issue of ịma akị a point, mark ya your presence, mark ya mee ka ndị mmadụ that we have power to save. Nnamdi Kanu case bụ the best opportunity battle for ndị Igbo, at least onye ọbụla improve good ife o menwu on his or her own. Ọ bụ na olue today onye ọbụla malụ that na onwero ndị niile na-ebu amụma. I'm like ụmụ ife a na-eme bụ for history's sake. Ihe niile a na-ebu amụma. And the Lord told me, and the Lord said to me, Lord ọbụla nwere ike ịkpọpụta Nnamdi Kanu bụ the only Lord ndị Igbo na over 100 million Igbos nwere ike ichiri aka elu kịta. Ihe niile a ga-eme ịkpọpụta Nnamdi Kanu ataraghị ya. Ndị IPOB mere oke ha ya eme. They are just organization turned to movement. The same way politics jiwe turn to movement, LP so to say. Ha mere oke ha ya eme. Mee ọnya na international communities amanụ na ha anọ eme ihe niile, wepụta best their smartest lawyers. A na-eje ha mesịrị niile a ga-eme ọ dịka o si mee. Individually, people mellow in their own ways, no way. Now, church failure. He create a mark. Now that year after, every effort to be defied, and the church stepped up, and then Guinea. And then the prophet of our time, we declared 90 free. Paul and Silas. No, but they prayed, they sang, and the gates were opened. And then those people were set free. That the angel was even there when the guard wanted to take his life, because normally Fogenya has an excuse as to why these people left this prison in the first place. And then the angel was like, no, do not harm yourself. These people are this and that. And these people are gods. They've come to us in the image of men or in the likeness of men. We heard the story of Elijah. When you talk about the prophets, we heard about Elijah. Yes,
Elijah, finally he dropped the mantle to Elijah. Elijah no who couldn't use the power nicely. Ozugbo ụmụazị mọkụrụ ya obido. Onwere ife dị iche na that na Elisha mere efe anụnwa igwe Ayaya na ndụ na-eme kịta. Mantle ahụ enye gị. Onwego ndị melụ dibia before you. The dibia elugo gị aka, that mantle has fallen onto your hands. What did you do? A little child mocked you. A little child challenged you. Who if not okay? The next thing available, it is a high handy. Now you see it. Now you put up a family, made this, made that. Okay, the first time this boy got an okay, this boy got an in the boy, and you can say, man, honor the drummer. He's like your son. Honor the drummer. Oh, that moment, I have a better plan for you. I want you to go back to school. I will sponsor your education. I will even give you a car. You get in a school. In a bigger way. JJ and I got a studio. Na nando eba I got a studio equipment ki first class apụta na-ekwu okwu a kịta iwe na-asị na you volunteer to send him to school ọ sị na-asị ya bịa kwuo people ga-afụ gị na onye asụkwa n'ihe a na-eme onye nwe ndị Igbo ga-esi ekopụta onwe ha n'aka ihe niile a na-eme kịta bụ kwefere education. I need ụdị a na-eme kịta research ka a ga na-eme nwee development centers ife a ka anyị need kịta. That's why I just na ego anyị na-etinye n'ụlọ ụka kịta can never yield anything progress na ala Igbo. Even ndị ahụ nọ bụ to help in controlling our excesses. Yes. For ndị mmadụ inwe principle, for ndị mmadụ na-ebi ndụ anya udo, you go to church Jpac your brain, but when it comes to developing, moving forward, even I cannot help us. Every community kita nwegasia at least two factories. The poverty level na Igbo alleviate ozugbo. Enwekwa ife bụ na ndị mmadụ mebe government na-anya for that we need to invest in this thing. This is what people need now. Like now, every December, some people butcher another good way of improving this thing. But those young mothers in a village, they make sure that these people now educate by all these internet enabled phones. Yes. Kavana brighten up. Oh, mama malo okuzelu mama malo okuzelu. Even one amuta biba funaka mwe. In foot, I na put small. Now life knows na. Oga na agbago that very soon people will start losing their jobs. People are already losing their jobs. Everything now gets upside down, and that's why the poor are getting poorer. The rich is getting richer. You don't want to go back. Ikonyego. You two guys is na Facebook and they create content. Ndị mmadụ na-achụ nke ihe niile onwezi onye dị ready ịnachighị azụ na market na ije na-asị ego one ka ị na-ele. People na-elezi akpa ha more online than nke a na-ele physical. People na-eme their marketing online. Ọ ebe a ka ụwa dịzi kịta. And the dibia na amara all these things. Ihe ọ ka na-akọ akọ ọgụ ka esi ya eje chọba onye a ga-egbu wee gwọọ. Nna, those things are arụzi ọrụ. You know the work. If I knock it about soft work, mana na that soft work and get work, maka ị ga-akpụgide brain. Every sector bụ na itinye n'aka kịta enwe strong competition. Isi ka ije na chemical line, enwe competition dia. Isi ka ịgbapụta na fashion, ebe a ka nke bụ competition dị. Ndị na-azụ akwa, efu na akwa akwalụ design no 2 years ago abụọzi anọ kịta.
na ụmụ onye ya ekunye kịta sị na ọ na-eje ịkwa design akwa 2 years ago. Ọ na-achọ nke dị invoke na ahịa akwa bụ etu a ka o si aga, fashion bụ etu a. So you need ide follow time. Ndị nke a na-aka akụkọ anụ a ga-egbu egbuo nke a ga-egbu nke a gbusara ya ọbara mee nke a mee nke a. Ị ga-afụkwa onye ga-ajụ ego one ka ị ga-eji mere ya ife niile si 100,000 onye 100,000 na iweregodo 100,000 na je setụsịa problem ị nwere enwe. Rụzie ọrụ ahụ ịma alụ dị ọrụ. Bọsị ị ga-arụzi dị ọrụ ọ bụzi ịda achọkọsị achọkọ. Ọsọ gị ije ebe a na-ele ewu ije betasị ọba ewu ebe ahụ. Mana enyere gị ego ihe ji akwatu ofu ewu complete ka ọrụ ya nwee ngabasị na be mmụọ. Onye na-egodu am ibute echi na-eklem ịbụ dibịa gị na mmadụ kwuo okwu na ị ga-agwụ ya n'ọnga ịbụ dibịa dị ona, ị ga-agwụ ya n'ọnga ịbụ gịnị ka ị na-agwụ ya? Ị ga-agwụ ya n'ọnga imerụ nke a mee nke a, gịnị ka imerụ mmiri ozo? Kedu ihe ime? Ndị mmadụ n'ọkịta na-achọ nọmba ga-enyefe ego. Common nọmba ịtọ ị ga-eweta kịta n'Igbo niile asala ọkụ. Nya ebe a na history ịka buda ozugbo ịbụ na ị ga-ebe nchi ikenga maọbụ ekwensu ma arọbụ n'agụ efebe ga-efebe ịbụrụ arụsị agba ọtọ efe overnight. Mkpụrụ nọmba ịtọ sisọkpụrụ nọ a na-achọ ịgba Champions League final. Ịbụrụ dibịa ma ihe ị na-eme ịmapụta kwe na-abịa na Facebook ịgwa ndị mmadụ na this match na Man City ga-eri Inter Milan 3-0. Onye ọbụla were at least 100,000 naira gbaa the game. Na ọba na ya ihe dị oda ka a ga-emelụ. O nwere ndị ga-eji 20 million gbaa anya game mana ọchịọ ọd ebuba anya onye ji 100,000 gbaa the game ọ na-agwaragodo almost 6 million naira. Ihe esi na anya na-efe ya efe ịbụ ezigbo alụsị anya na-efe efe na ọ mgbe akọ ya bụ na-ekwu okwu a na-ege ya onye nakata ije nwere ofu ebili tụkwasị n'elu ebe a sị na onye kputuo ebili gịnị onye kputuo ya inye ịdachi ya họteelụ ka ọ gịnị a na-akọfesi iri na-abụ ka ọ bụ na adị bizi n'ala Igbo ofu onye nakata ọkọ ofu akụkọ na-enwere isi. Obodo ha eyi eje ebe ahụ na kọmuniti ozi ịma na o nwere mgbe gọọmenti bịa lụsịa gbapụsie mmiri tinyesie nnukwu tanks n'elu. Onwe nke ị ga-eje ebe a kịta ka ifu jenereto eji apọmpụ ya bụ mmiri onwe ezi nwaanyị na ndị dibịa nwa adịghị ekunie kpọọ ka ndị obodo si ya na taa na mmiri a ga-agba ana a ga-aṅụ mmiri a ga-aṅụgide ya ṅụọ ya na-aṅụ ya na-aga n'ọ ya ka ya ji bụrụ great dibịa dị ona. Ọkwa Moses metụ mkpara na mmiri ya echenji ego ọ blọd. Moses mee nke mee ihe niile a na-eme na be Fero na-agba efe. O mere igwurube daa tapọsịa ife niile. O mere firstborn niile anwụkpọ. O mere agwọ na-enogodo agwọ n'iru Fero. Etu esi dela anyị ya ọ pawa asịghị gosi ofu chalenji unu otu a Nnamdi Kanu ya abịa kọtụ ofu onye bịa ebe a ha ngodu ka ahụ kọnfam n'ọnwa mmadụ ka eji kọnfam na ndị a nwere ebu nwee mfu onwe onye egwu kwuru eche onwe onye n'onwuri ya ime nwa ka sisọ within that court ka mmiri na-ezo ezigbo mmiri with thunder na-agba ka a na-ekwuzi na sendị nke esendịrị ya n'ọdịkọ na east ka esi wee sendị mmiri ya ka enwekọ n'ofu ihe ngị bụ dibịa eme nya ma aka ụjọ ka ị na-atụ ma na-ebu ị na-afụ ndị mmụọ na-eme nke a na-eme oge niile ejikpụrụ Nnamdi Kanu ihe niile a na-egbu n'ala Igbo ikwugburu okwu ebe ka ị nọ mgbe anyị na-ekwusi okwu ịpụta echi si na ihe eme nke ihe eme nke to ọsọ nwa onye bụ ihe mere bụ ka ị na-edozi ndụ onwe onye afọ na-ata na-ama afọ na-eme akpọtalụ ya ime anya mụọ nwata ọfụ ọ bụrụ na ohi na-eme ya ịsa anya ohi sapịa manọ nke a ka eji malụ nwata enwere onwe ya so many na-enye solution
na onye ọbụla enyere poison na ya kpọji ya na nke dị man na onye ya ifene na ọ na-agbọ ya ozugbo. Enwe ndị eji mara ya na irie poison dibịa enye gị ọgwụ ịgba ọnya. Ọ bụrụ ife eji mara that particular dibịa. Ọ na-eme ya nwa ya nwoke a na-afụ ya ma nwa ya nwaanyị. Nwa ya nwaanyị nụọ di jee na mba, ọ na-eme ha mpịa na-eme. Ọ na-enyekwa ọgwụ ahụ ebe a because ọ datara ya from papia, o si na lineage ya. Ọhịa nna ya na-eme. So ebe ọ nụjelu di, enyekwa mmadụ poison, onye ọgwụ. Ife nwaanyị nụtalụ na di na be di ya, nọ na be di ya na-enye ndị mmadụ ọgwụ. A na-achọta ya achọta. Ọ ife a ka ị need. Solution. Ndị ọcha na-achọ solution. Ya ka ba ji nọ n'ebe a nọ. Anya na-ebe everyday. Marginalization. Anya na-ebe everyday. Slavery. Everyday. Colonization. Everyday. Kedu nke ị mere? Ka ị gosi na ị ga-adịnwe independent. Kedu nke ị mere? Toothpick nke anyị arụ na be anyị kịta, iwere ya ka ịfe anyị n'eze, ọgbaji tọba gị n'eze. Iti ya ebe a ka ịhụpụta anụ, ọdụtọba gị ebe a, dupuo gị, ọ ya dupukwu gị ebe a, nye gị ama ahụ eze. Onwe ha nke anyị melụ asị n'ọchị. Ịbịa na be anyị kịta, onye rụọ ụlọ gbapuo mmiri. Onye rụọ ụlọ gbapuo mmiri. Onye rụọ ụlọ gbapuo mmiri. Ndị a na-agbapụ mmiri a na-agwakwa anyị dangers of ihe a na-agbalịsi a na kịta. They won't tell you. They need money. Obodo kwesịrị inwe one central unit eji distribute mmiri everywhere. Anyị asịghị na gọọmenti ga-enye. Kedu mgbe anyị ga-echelu gọọmenti a ka o mee anyị? When? Kedu oge? Ịbịakwa cheki ibe mgba gbasara ego anyị na-atụ n'ụlọ ụka, ifu na ego anyị tụrụ n'ụlọ ụka 1 year mere project ya maka chika nna agwa. Ma the problem bụ na ụlọ ụka ahụ itinyere this money, efuli anya na dị ụlọ ụka, ị na-anya na the church, ịma afụ effect of that money a na-etinye dị ya. Ụlọ ụka ga-adịgide oluo time a ga-renovate the thing, a ga-emeri ya launching ma donation, go paint ye. Some ụlọ ụka ị ga-eje fụ na ceiling ya na-cave in, arapịa like that. Ị na-anya ka ịfụ one strong thing, piano a na-eyuzu na ụlọ ụka. Ọ bụrụ piano mmadụ nwere ike idebata na bie na-apịrị onwe ya ka chọọchị na manage. Generator ị ga-afụ ebe a bụ Tiger, ndị na-ele ya, ndị ya pass my neighbor ka ị ga-afụ di ya na chọọchị o. Mana every Sunday a na-akụ egwu, tinye ego, a na-akata eti night vigil, a ga-eme offering na night vigil, a ga-emegodu more than 4 offerings na night vigil. Ego niile ahụ a na-atụ, ihe afịa na-ahụ n'ụka ahụ, ma ya fọzie mmadụ eju ebe ka ego anyị na-eje. Ebe ka ego anyị na-eje. Ego abụ n'onwe channel, onwe ebe a na ịmakwa ihe bụ, ịmakwa how many people na-abịa attend the church, a particular church. Check is the entire church is enwe n'obodo anyị. Etu a ka esi atụ ya block atụkọcha ego niile a. Unfortunately, the money na-apụ na Nigeria. Ọ na-apụ. It's leaving us. Etu a ka ndị niile ndị China si again from us. Ụmụ isi ụmụ nwaanyị a agwaghị ego one a na-ese ndị to China iji na-ebubata isi ya. Some people gbakọọlụ, some girls gwago ego n'isi ya rigoro in last 7 years. Ị ga na-eti mkpu. Ebe mmadụ ka n'obi wee 300,000 golo ofu isi bone straight. Onwe black ya, onwe ya white ya, ọ dị 600k. Iwe je na club, o buli abịa club, n'anya efukwa na more than 20-30 girls busikwu ya n'isi like that. 300 times 10 bụ 3 million times 30. Mmadụ ya imogo times 20 more. So about 9 million naira ka those girls bụ n'isi na a particular club. 9 million. Ị gakwa na club dị ebe 9 million. Isi ọ na-agbakọsị anya
When I got 10, 9 times multiple 10, over 90, over 90 million. You take a case, you got acquired the money, Bugia, Chitrago fiber, colonies. And you can see the richer than on 90. And he will get far. Upon our control our things, it will never get better. Now, upon Funkena Lagos. Proposed plan of Patalon as Speaker of House of Assembly, Lagos, ne retain after the election. Another thing, ndị Igbo amabakwa their faith because a na-ekwu na ga revoke kwa and niile adị ebe a ma nke ele ebu na a na-emezi na a ga-limit zi ndị Yoruba from ide elesi ndị Igbo anyị na achọ claim kwa their Lagos back because n'ife be na election a they almost lost Lagos. Yes, Rosary, Marinia. Can make only advert, wife on the lead. Yet, wife on the lead. They like never address every year, yet. Me and Gucci, or one me with Gucci now, or Buzzy Chaplet can get your row hala. You didn't know, your foreign, so we didn't have one more. I want some, okay. Upon na Anglican settings. It was called the entire Anambra State. Ịgbakọsịa Anambra State niile gbakọ ego a na-ebupụ ya ị na-ekwu okwu dị borehole ngwulokwu ọ dịrọ good ọ dịrọ mma na a ga-agbapụ ebe the thing ga-emesịa backfire ọ dịrọ mma ndị ọcha cannot allow such one central unit ka a ga-esi na-distribute mmiri everywhere. Ndị be anyị amaghọ onye ya kpatara nọ na-abụ ebido program emebie nya ọ bụrụ na onwe project ibidoro as a governor the incoming one bịa kịta omee ya abandon ọkwa as a president nke abata omee ya abandon he won't continue ka afọ na nke a dị solid ọrapịa bidozie ihe ọzọ dị related to another thing nke a nwụọ oge etinyelụ mamsa nwe ife a na-akpọ mamsa na Nigeria emegide ozugbo ewepụ the president nke ha nwụọ akọta akụkọ ọzọ n'ala Igbo many things edebere in place kwesị nyere anyị aka ọ dị ife adịrọzi ọkwa bụ na onwe enwe aka ọrụ ọmụgosi onye ọzọ onye nke ahụ mụtakwa na alụ ọmụgosi onye ọzọ ya bụ na agụụ amadị. You feel that if you need to go within your village, you get some ndị na-alụ ọrụ ya solid deliver. Mana kita ya na-use bụ China. Ọnụ ụzọ anyị dị n'ụlọ China, oche anyị dị na n'ụlọ China, bed China, ife niile China. Ihe niile bụ otu a ka anyị si depend ya na ndị a. Dịkwanụ proud of it. I depend na ndị a in every way. In our language, in our borrowed cultures, everything. Imagine our way of even marriage, and the buyer make abandon. People nekezi nwafa na Lagos, na America, different places, baby. Fano se eba aneke. Ifeni na tipe. So one mo, onye sigo na dibia drama na tologas, dibia demma, oh. If you save life, then your direction. No one has Aboro Kuyaje, Navampompo, Madu Major, Igbo, Zubo, Gosi, your bone, na power engine and Nanyagano, well, I only wall. Opa, Kedunya Gulewu Gasi, well, I yolo, well, I yolo, well, Nina Malo Chigi, yolo, well, I yolo. Wele alụ yọlụ wele onyinye amara gị chi gị nyere gị lụalụ yọlụ
amazi m brother agụlegwu a oge a Chika ọkpala ahụ ka ọ bụ onye egwuregwu a nke were onyinye amara Chineke nyere wee lụọrị ọrụ ike ọbụla ị nweta taa bụ Chukwu nyere gị ya ọ bụrụ gị nwa abragizna stop bragging nwe ebe odu ga-eje stop bragging dibia na-anwụ normal person na-anwụ pastor na-anwụ fine na ebe akọ end mmadụ claims na ya nwere power n'imere nke ime nke odubeje si na ya nwere 5 abido chaka Indaboski power niile ahụ ị nwere kedu uru power abara anyị onwebe onye gakọta n'ụzọ si na ya pụtara n'ọpa iwe ka na amadụ na odumeje n'iru anyị ya like this ka ọ nọ onye na-aya ayọrọ na wheelchair ebido gaba ije gị na evidence na amadị ịya ya n'ụdị akụkọ a I'm not suggesting you stop giving offerings in church. If you want to support the church, support the church. The church needs the ego. But don't give the money in the name of offering or that you are giving to God. If you want to give money to God, you cannot see God. God is not a human being. There are people on the streets who need that money, not God. You can't do anything for God. What can you do for God? Who are you? God doesn't need help. You can't help God. Rather, God will help you. If you feel that God has blessed you, out of what He gave you, you can give to the poor. Give to the needy. Not going to church. You can donate money to church. You can donate. You may hear that I am donating this to keep this work going. Abroad now you are giving to God. God hasn't asked anybody to give him money. God doesn't have any need for money. God can never need your money. God is not a man. Here, people appreciate my work. I cannot turn around and say, bring your offering. You are giving to God. God will bless you. God bless you. As you give to me this, that, God will bless you. I say, in turn will bless you. I bless you as I receive from you. You are now a blessing unto me. And the thing I continue, out of I will give. Somebody sent me money anyway for charity purpose. And I think today everything is in place. That's why that call came when I said that they have an important call. It was actually my wife who was calling. Konyam breakdown goes to where I go if onye nka chukwu na enye nyawa decide out of what God gives me, at least for today. My today is better than yesterday. I will continue to give to the needy. For the fact that I'm not on ground, I will be giving through this person. Church was able. I could remember back in those days, I knew onyinye n'ụlọ. I na-ele bazaar. I na-ele bazaar sales. But the church can never sell everything nebute n'ụlọ, especially when it comes to G. Now after Kemesile that bazaar, G na park gide outside the church, no gide dia. Ndị ogbenye na-abịa na-eburu ji. Ife nwa na-eme that time bụ according to omenani anyị. Ịma na after ka ebutere ụka, anyị jikwa omenani ndị Igbo na-ejekwa ya. I will tell you just one. In Igbo land, a real farmer will principles, because farming itself, farming bụ trade, farming bụ occupation. That info, and will ethics near. You can't just farm on any land. You must look out for a fertile land. Okay for your kind of if each or amen.
ọ bụ na ji ka ị na-akọ ji niile abụrụ ofu. Ịbịakwa na ji enwere species na ji ka botanical name ya na-akpọ Diascorea, enwere Diascorea alanta, nwee Diascorea opendata, nwee Diascorea and so on and so forth. And each of them nwere ebe ọ na-eme ihe ịkọ ọnya omelu nri. Ya kpatara na o nwere ike mmadụ na-akọ ọrụ, na-akọ ji, na-akọ every year, ma o nwee ihe ọ na-enweta dị. Mana o nwere a na-eje mara anya malụ soil a anyị a na-agụ ya na skuul kịta. Ịmalụ ma soil a ọ ga-emenwu nri ma ọ na ọ emenwu nri. Ya Diascorea arịma ya ị ga-echeki ya. And ọ bụrụ na ịkọsịa ugbo, time harvest rue, you cannot harvest all the crops itinyere naanị. You are going to leave some behind. For who? For the beggars, for the less privileged, for the needy. Igwugide ji onwe nke ị ga-egwujie na ịrapịa dị ya, iburu ndị ọzọ. A na-akpacha anya rapịa. Ọ bụzie na ọ dịzie mmiri bịa zoo, those ones egwuji na-abịa puo ome, fapụzie ome, ịpụta oge a ị ga-egwulunwu nke a. Nobody will label you onye oriji. Iburu onye oriji, egwusigo ji pụa. Ugbo ọbụla ịbata fụ ị agba na egwugo ji ebe a. Nke ọbụla egwuru pụa, ị ga-akpata nkwe ji. Anyị na-eje mkpaji when we were growing up. Anyị na-eje mkpaji. I don't know about you. Maybe your parents ekwere ka ije ma ọ na itoro na village. Ọ bụ na ito na village like us, ị ga-ejelele mkpaji. So etu ahụ esi eme akọsi ugbo, arapụ ụfọdụ n'ugbo ka ndị na-enwere ọbịa ebe abịa welia. The same way ka ọ na-abịa n'ụlọ ụka oge a, emesịa baza, lesịa baza sales, a na-arapụ some ji n'ilo. Ndị mkpa na-akpa na-abịa na-ebu ha ji. Ndị na-egote nwere ụbọchị a na-eme baza. Onye bịa n'ụlọ ụka kwuo asị ya ngwaje ekechinye ya ji na-atọ ịnọ, o buru naba, ọ bụrụ ịbụa. Etu a orange na paakị ebe a. Anyị bụ ụmụ akwụkwọ ebe anyị na-ebu ma orange ma ịmago ụmụ ife ndị a niile a na-enye anyị oge a. Ọ bụrụ gift a na-enweta n'ụlọ ụka. Today chichi a ga-anasacha ahụ nke iji mekwuo ogu ime transfer. Efu na ife a bụ yahoo ka a na-alụ. Maka na ihe ndị yahoo ji dị dangerous bụ na onwe onye na-aba n'aka ha na-eji anya dị mma apụta, ị ga-anwụ complete ebe a. Onye yahoo na-asịa gị ego dị n'akaụntụ, o gwakwa na ụlọ ahụ ibi nke lee dị ụlọ weta ego. Ịlọta ndị bụ yahoo, nya bụ na ndị adịghị mma ịbatara mmadụ n'ụlọ. Ha ga-anasịa gị ego niile iji na bankị, gwa gị ije bitekwuo ndị oyibo, ilezi ụlọ ahụ ibi ebi, ị ga-ele ụlọ, lee moto, gbara aka nye ha the whole money. Etu a ka ndị pastọ nọ na ha fụ na digu n'obodo oyibo for many years. Digu ada anata. Ofu ihe digu debere ebe a, ha nwa anatukwuo gị, anasịa gị ego niile digu na-esendịrị gị, anarakwuo gị moto a sigusuo ya na seed, ndị challenge heaven na digu ya agba moto nke ka nke ma nga agbakwanye ya. Before digu na-enwe idea, moto ha agbanye ya 6 months 7 months self. So nwanne m ọgwụgwọ kosiwadị ya bụ time onye ọbụla ga na-enwe sober reflection. Ada adị n'igwe decide ya. It's an individual thing. Gbakọ how many years ịkọgoro ofu akụkọ, nene life ndị Igbo, nene ifu na nwere any way out. Your survival adro in the church and your survival adro na academia. Your survival within you is how you plan yourself, how you manage your life. If you live on frivolities, I'm sorry, you're gonna go around. If you are not planning well, you're gonna go around. Expenses gaka income. If you do not discipline yourself,
ị ga na-eme more expenses than ị na-enweta income. And once expenses can income, you are going down. You can blame anybody as much as you like, but the problem will still persist until you learn how to discipline yourself. Know today that it's not everywhere you must appear. There are places I can apologize because name on Saturday I don't get a Sunday see walk on a Saturday I don't. Elie business ka iwe dị ka onye a ma ka ndị mmadụ hype ọgụ ka wee bụ n'ebe nke ọ bụrụ na ọ bụrụ time gị ọ bụrụ time gị afọ m Okwuluora today n'Owerri bịa na love ndị mmadụ na-eche onye Okwuluora ha kemgbe ọ pụtara mana onye na-amara ihe ga-eje na-emeli anya ọkụ na-eke o si atawa kọntrị na ọjọọ chi ije UK oje UK echi afịa ebe ọ nke ka ọ na-eme ife abụ time ya iwe ahụ ma ndị na-eji ya compare mmadụ you are just amaghị ihe ada compare etu ya efuru ọpụta kịta ọ na-eme ihe ife abụ etu ya na chi ya si wee kpa ka ọ na-eme na oge ewegidekwa otu a until ofufilo ife ọbịa ọ dajụkwa ana ka ọ pụtakwa onye ọzọ nọkwa sonwu ya mana ebe ihe eme mistake bụ ịbịazie na-afụ onwe ọkweghị na onye a wee pụta wee nọ n'ebe ọ nọ ndị na-ebu ofu onyinye amara enwere ike ahapụghị ka eme ihe ọ na-eme ihe emenwu ya etu o si eme a sị ka enye gị ya ka a napụta ya this month onye gị enye gị ya ị nwere ike ma handle onwe ya like this. O nwere ụdị ego ya afụ na akaụntụ gị n'isi ekopụrụ ị nwere ike ịmadịzi dedicated to the ọrụ Chukwu na-ene anya n'obi mmalite onye ga-emenwu nye ya data onyinye no matter the amount of money humility ka dịkwa n'ime ya no matter the amount of fame na-abịa wee ya kịta he never lost it. O nwere onye ọ ga-abụ ọ bụrụ kịta fame abaa ya isi o mechie ọrụ ọ na-eme na inye ya ego kịta ọ na-akụ o jee na iko nno ga-abụja jee n'ogodo na-akụnite emena ka ịdị ka mmadụ ana onye a na-eme abụrụzi na nke nwa anọzi na eji ozi relevant ịdịkwa relevant na saịdị nke onye na wee ya na onwe onye ma ụbọchị edeela onye anya fugo ndị bịa n'ike naanị ike ifugo why you don't have to wish to be like someone. You just have to be who you are. If you want challenge yourself. Be better than who you were yesterday. Add more effort to get higher than where you are. Not envying somebody or wanting to be like somebody. God has a reason for making you who you are. You must appreciate God. Ịmara mma na ịmara mma. O nwere ike enye gị mma moto a na-egbugo self. E nwere ike ịma mma a na-ejigo bere gị ala na ike were ụgwọ ọgwụ since. Etu ọ bụla ifuru onwe gị dị unique. Nekene m nkilisi onwe m like this. Nekene Chukwu. Few years ago, amana m emesi adiona. I'm very slim before. If you go to my pictures, if you see them, if you think 2000 and I went from the 90. If you see the 80s, I was a very slim guy before. You know? So when you go to kilo now, you get him. You know? Amana m emesi adiona. Chukwu nwere ka o si debe onye ọbụla enwe stages. Enwe stages. Ihe niile bụ ịnenechi onwe gị ihu na-enwere obi aṅụrị. Ife ọbụla na-abịa ya owe nke ị ga-eme ime nke ị ga-eme nke ịma na-emenwu izu ike. Imegbu onwe gị egwu. Afọ ofu obere nwa. Ọ na-apịa onwe ya aka n'ala. Na-apịa onwe ya aka n'ala. Dịka ya gbasa ọkpa wee na-ahụ onwe ihe ọ na-ahụ. Ihe m na-ekwuru oge mbụ. Nwa azụkwe n'ike iwe kịta agụba onwe gị ha o nwekwa oge oyi eruo ọnwa poolu ka ị arụ ya ebe ahụ nwee ndidi ihe niile nwere oge ọkwa ya kịta ka anyị na-spend ego ka eje gbuo afụ ọnụ ewe aka m furu ego nji akpụ hapịa agwaghị ka ya etere na afụ ọnụ ma nke etere na amụ
ma sọfọ 8 anyị tere ete ka anyị ma spirit spirit anyị tere ete anyị ji spirit anyị ji sọfọ 8 anyị ji kaikai a na-ekwu ya ka ama ma ajọ ọ ga-apụta a na-achụ ya n'ike n'ike. O nwezi ndị meziri ndị na-apụtazi ya ike agwụ. O nwere mgbe o nwere mkpụrụ ọgwụ a na-akpọ ka a na-akpọ ọgwụ a mawumawu ị na-aṅụ dị ọgwụ ị na-aṅụ dị ọgwụ ị na-ebu ibu so na ọgwụ ahụ ma mkpọrọ na ṅụrụ ya ana m aṅụ dị ọgwụ onwe ya na-ebu nne ndị na-aṅụ ya dị ọgwụ bịa omewu ntigị ebugodo ibu. O nwere ndị ọ na-ebu ụzọ nweta n'ike ya ebu ibu. O nwere one guy mfụ nakọtazi dị gaghị na-ebuzi ibu a na-enwekwuzi ike nsị na onye nke a na Lagos gị ha na-eme ibe a na-agba na-eme in the 90s o mere ebe 94 nsị na onye na-nwoke ma na-ebi a na-asị m ha mama n'ụmụ ọgwụ a na-akpọ mawu na ị na-aṅụ ya ọgwụ a na-adị white ọ na-adị kịrịkịrị ụjọ dị na bọtụl dị ka mkpọ ọtaba ebe a ka ọ na-ejibere ya na-akpọ dị ọgwụ n'ụlọ anwa dị ọgwụ. O nwere ndị dịjere na-aṅụ dị ọgwụ oge a mụbazie dị ọgwụ dịchi na-abịa nwetasie ha na ntị azụ ifụsịa ka ntị bara ntị ọ bụkwa olu nọ ntị. O nwere ndị ọ na-enweta n'afọ afọ ha ebu ibu nwee ndị ọ na-abịa n'ike dọrọ n'ike. Ụmụ nwaanyị bido na-eru ike na ama na nwere nke a na-eyuzugo bifo. Ụmụ nwaanyị ọ nwetara ha n'ike wee mgbe ike ha na-ebusi ibu oge a emesizi mgbe ahụ a na-achọ detin n'ike n'ike edezakotin tenki nwanne m uche dị azụrụ ike eze nwa kwere ọ dị ka elele ọgwụ na ọgwụ mgbe a ọ dexacotin egogidere m ọgwụ a agụzuru m ya mkpọ ise nkatakwuo dị ọgwụ mgbe ụfọdụ atụ akụzie ya debe na-achọ mba dachi ya dachi. Mana today ka m na-ajụdo ọ bụrụ na m buru ibu oge a na m buziri ibu gịnị ka m kara ịda eme na maka o nwere ndị busi ibu mesịa fa na-ekunwe ume. Ịmana onye buru ibu a na-ekute ume ọfụma ị na-afụ ivi ma onwe o nwere oge ya achọ ka ikechie akpa ụkwụ la dị isi mee bend mụ down ka ikechie akpa ụkwụ gị efu ihe mmadụ ji aka ya mee onwe ya. Mmadụ ere na-achọ ihe ọbụla nwere time n'ụwa everything nwere time. O nwere ndị na-achụ agbọghọbịa n'ike ka o si ya abụ agbọghọbịa megide mee ajọ mistake. Ụmụ nwoke enyere ha aka ịbụrụ agbọghọbịa overnight mana ị ga-adịrị eji ide eme abortion steady. Onye mee ọgwa nwanne ya na nna na-esukapụ gị ya na onye a were ntị anụ na-esukapụ gị ya abịakwa nso maka na mgbe na-anọ dị ime onye ọbụla na ọsọ mana ewepụkwara anya gaịsị alịbatasịkwa ejikwa onye ọzọ adịrakwa ọpịakwa ya ị na-eme abortion steady ogere obiọma ọkwa ị chọrọ ito agbọghọbịa. Na ka uche anyị dị na ya ekwesịghị ide eri anyị ọjọọ like this. Ndị ọcha riri ya erisikwa anyị ya ka bụrụ mugu ruo taa. Ndị ọcha rigidere ihe niile eriri ndị nna anyị ya pụtakwa kịta na-eri anyị ma na-erikwa anyị steady. Ọ na-atọ ụtọ no love a na-ama aka anyị eme nke ndị niile a na-emeji oke chọrọ eburu ego na-atụ ego niile ahụ anyị atụkọ nọchakwa ya ihe afụkwa ihe ego alụpụtara obodo nothing. Ọkwa oge niile a na-ekwu okwu insecurity a sị na ndị Igbo agaghị abịanwu together fight insecurity ha. Ndị agha bụ insecurity ọkwa ndị Igbo be anyị amaba ihe bụ ka anyị dozie ka a na-ekwu a na-enwe more divisions in our villages. Ife na-enwere isi ka a ga-adọgide dọọ ya 15 years ụfọdụ ka a na-adọ 20 years and within that 20 years a na-adọ ya obodo adị stagnant. Prominent sons of the land will travel and go far. They will stop coming back to the village where they came from just to save their life. They will go very far. Obodo ahụ anọrọkwa no development. Ije ruo na Benin today as I speak efu ka ndị Igbo si develop Benin mana ndị mmadụ aghọtabe ihe na-eme na Benin. Some people are there. Ndị Igbo ego kpọọ na Benin
na-arụ ezigbo ụlọ na Benin, ọ bụ ahịa ndị Igbo na-arụ ụlọ na Benin, biri di ya na-azụsi ahịa ike, na-emesi ihe ike na Benin. Obodo ndị ọzọ ga-emepere anyị ụzọ, anyị abata n'ọrụ n'udo. Ndị Yoruba otu a Lagos nọ na ndị Igbo ga-enyenwu ndị mmadụ chansị ịbata. Ndị Igbo a ga-enyenwu, anyị na-asị ifunugo onye Awụsa bịara ịga onwe onye Awụsa ga-abịaba nna osi gị lesi ya na kịta ka ikwe ka ọ bụ nọ na anyị na-akọ. Onwe Yoruba ga-abịa gị lesi ya ka ikwe. Ịfụ na vileji saisi vileji a ga-amụ iwu na onye ọbụla esi a ga-elesi ya na vileji ya. Ọ bụrụ na ndị mmadụ adịghị ego ka ihe kekisi chọọ ka ihe ọma bata, o nwere ga-esi ebe o si were ego chọọ, ọ bụrụ na saịdị ụlọ ka ọ fụrụ anyị ọ bịa ogolo anyị ebe a lụọ faktịrị. Mana ụlọ ahịa ekwe dọkịdọ dị n'ala Igbo drọ onye bụ na onwe ebe anyị ji azụ eje ụbọchị ụka onye ọbụla eje n'ụlọ ụka tụọ gị ebe a, ọ ka mma si tụọ ebe ebe a kama a ga-ewepụta ofu pọs na vileji enwee ihe achọrọ ime anyị eme ya eme. Iweta akaụntụ ga-ekwu na ịchọ onye ka iri ego ndị obodo na ahịa eme nke a adịkwa inọkwa di projekti anwụọ a na-adọ those people na mastermind backwardness of obodo. Ị na-enefe anya ka efefe na contribute n'obodo nothing. Onwe ha ngịnị ka a na-azọ echi echichi dị ona oge echi nka oge echi nka ọ bụghị vileji unu na-echi nka ọ bụghị vileji unu na-echi nka ụnụ bụ ụmụazị na vileji ndị agba okenye na vileji. Ihe niile a na-azọ kedu ihe ọ contribute to the growth of the community as a whole? Ndị ọcha na-edefine ihe edefine. Kedu ka anyị si define nke anyị? Na-aga ekpube gị okpu ọkụ na ịchọrọ ichi ọzọ kee projekti nso ọzọ ị na-eji ka ekpuru okpu ọkụ a na iwe na-edistọpụ onye ọbụla onwe ya ga-anụrụ gị ihe echi na-asị mmadụ ekwuzina na ochi ma ọzọ nke ichiri kedu uru ọ bara? Ụmụazị one ka inye scholarship ka a maa na ihe ọzọ abụ nọ mmadụ 5 ka ị na-akwụrụ ụgwọ akwụkwọ every year na this village. Enwere ya etu a ka a ga-esi nụra Dangote alụọ na refinery onye Awụsa ọlụkwụ ya n'ugwu Awụsa na Lagos ka ọ rụrụ ya. Ndị Igbo benata na property ihe onye Igbo rụrụ ihe ahụ na Lagos most of them bụ ụlọ ebe ha bi ebi wee na-achụ ego. Ọ bụ ya na gbarataba ka a na-ekwu n'otu ọnụ ya na-echeta ụlọ. Ọ bụ amụnwa nwee ike isi ndị buru ngwongwo gị nataba nke ibu nata sị nwa ebe ibu ya je nọrọ ebe ị nọ. Be anyị bụ edebeghị ya n'ọnya nwụbụ ya ebunata ya je mbọsị anyị chọọ development anyị agwa onwe anyị eziokwu lọvụ dị ha na among us. Anyị ga-ebu ụzọ chụba ndị ọjọọ niile nọ na be anyị chụfuchaa ha. Anyị enweghị ike ịchụpụ ndị ọjọọ ma hapụ ndị dibịa. Amakwa ndị dibịa niile a na-arụ arụrụ a na anọ ha na-enye ha ọgwụ ha ji eje na-ana ebido n'ụra nsị akịba afịa dị iche iche afụgosi ụmụ ọgwụ a dị iche iche a na-anya ma anya na-agba pin ma ndị na-ati na mmanya ma ndị na-eme ụkwụ abachu ma ndị na-edebe enye ule a na-akpụrụ ndị dị ona ifu obodo ajụ oyi peace anata. Oge a ka ihe ebute factory ọdịdo iburata ya kịta na ndị ga-abịa izu jeneretọ gị nọ ndị ga-abịa ịtọsasị ihe niile i debere nọ ikwu okwu atrechi na ọgụ ewere egbe chụgharịba ịgbafuo ego niile aha na ndị ọzọ na-think how they can Dangote fix nyego onwe ya na-aka akụkọ fuel subsidy nwa obere oge kịta ọzi ya nwa na refine na Nigeria mmanụ nyanwa NNPC limited bute akwa kịta dịka 33,000 barrels per day nke esi wee kwue ya Nigeria dịka 60,000 ka enidi ka ọ gịnị o. So nyanwa ezi ya na-ebute ọ na refine ọ refine obunye Nigeria fix ya price ha ga-ele ọ nọrọ ọrụ
ya nwere na-esichazi mmanụ efu dat na Nigeria dị ọzọ ready ikwu na ha Tinubu jos na-aka akụkọ ka na aga refineries niile a na aga evisit vancha niile nke a bụ political statement mana ihe mana nke dị kịta na onye anụ akwụ igo onwe ya n'ọkụ NNPC ya gụrụ 20% shares na this Dangote refinery efulia so ka ọ bụ na ha na partner na ya bụ ọrụ mana ha nwere sit sigo ọrụ maka esi mana ọ mmadụ nwere enwekwara ike ekwuo na onye Igbo tinye aka na ọ ya ekwe omume na APC ọ ka na fly kwa karịa ya APC ka nọ Nigeria na-eme biznes ọ na-emere onwe eru so ntị na-atapala anyị n'isi ha na ndị Igbo anyị ekwekwana oge na nka ndị Igbo take good step ma ya bụzi ya na-ekwerọ ịnụ na onye dị ona na anarị ya laịsensị ịma ka o si nweta dị laịsensị ịma ka o si eje ala ịma ka o si eje anyị bụ ndị Igbo magodo na anyị na-alaiki shortcut ụmụ ife dị aṅa anyị adịghị eje aga proses mana ya anụ na-anata onye agha laịsensị ọkwa ya na-eme ndị Igbo ndị Igbo ndị Igbo etu a ka anyị na every year anyị nwa ka a na-emegbu every year a na-emegbu anyị every year anyị na-complain mana o nwere any solution anybody na-eweta no solution onye akpata na onwe onye pụtara na onye ọbụla eti ka ejebe like Nnamdị Kanụ ihe niile agbalụ mgba n'isi ya ibe a na-ajụ gị bụ ọga tell us what to do we'll follow weta solution ọ bụ na nke a dọrọ mma mana inwe solution hazi ka ha mmadụ ejibe nke ha na so nwa dibịa ndị bụ nwa dibịa daalụ anyị na-respect your calling anyị na-respect onyinye amara iji wee bịa ụwa mana anyị sị gị respect kwa Chukwu for once malụ na bawe inwe na onyinye ka e nyere gị ọ kwụrụ ada ka onye nkụli anụ uchegide ya nke nwa bụ onye na-achọkwanụ followers malụkwa na okwu ekwuru ekwu n'ọnụ agba ụfọdụ na-enwe effect o nwere nwata na-eji ala mamụ egwu mana ọ bụrụ amụ nne ya ka uche anyị na-adị n'ife anyị na-eme ndị nwa bụ onye gere m ntị n'abalị ya achọ nke ịmalụ that with the power you nwere with who you are you can succeed without ndị anụnwa energy na ọnwa ji ndụ enwe eji ya ndụ you can succeed ịmara onye bụ ịma that na at all times no nwere ife bụ I can that I can the Chartered Accountants of Nigeria na-use that's not Institute of Chartered Accountants of Nigeria I can so now you can everything is worth doing gọvanọ ifo ị na-emebe onyinye amara gị hold on to it that gift of a man makes way for him that gift iji wee bịa is what can make way for you is your destiny nobody can change it just work on it touch on it and be serious about it everything will be okay thank you ụmụnna ya gazielu na ya onye afọ taa si fu ya echi ọgazi n'ụzọ anyị bụ ndị na-agba mbọ ka Chukwu nyere anyị aka nyere adịghị ike anyị aka ka anyị marakwa na onye anyị bụ mara na anyị nwere power on our own power to do exploit na Bible ka anyị pụtara ya mana anyị kwesịrị mmadụ we still need to exercise that power who are we exploiting we are still being exploited mana say that the power is there to do exploit we are not doing any exploit we don't do research people are exploiting us all the things they saw in our land they are taking it to their advantage and the ones we saw in their land unfortunately we are not harnessing them even though they are readily available for us. We don't know how to manage them. We came to South Africa and God gave us that resources. We picked money. Instead of using that money to better our lives at home, we turned around and started spending it here. We turned around and started living frivolities here. Then, cases here, and the China no Nigeria na one or two. They are here, maybe I'm a very na ndị ọcha defe welu nke na ka anyị jee ebe anyị amara aka ọzọ anyị amịa mma gbugbo onwe anyị common understanding adịrọ Chukwu nyere anyị aka na ọ ga-adịsị mma wanda anyị ga-eteta ụla ana eteta ụla
anyị ga-amụzi anya for now ọ na-adị anyị ka ọ bụ mmepe anya ka ọ mmechie agaziela anyị ọ dịle na anyị mma na eke adịle anyị mma n'olie dịle anyị na afọ dịle anyị na nkwụ n'afịa na anụ ụbọchị na anụ Igbo ji biri agazielu na anyị ise nwada Somtochukwu ka ime Juliana Ebo good night. Yeah, Camp of Love. Keke Menam. Dalo. Dalo. Moyo Crease. Dalo. Thank you. Jaden Anyadikachi. Obanikoro. Obanikoro bus stop. Bus stop, Quick by what? Side Pan Groove. Abanikere. Kechichi Gezemoru. Mayor Chris, thank you for the stars. Thank you, I appreciate. Shomo Bioha as Anika. Shidoski, Dojaman, Nandi Ozego. Ezume Obachuku Kalista. Joseph Mary, you could need your for Orange Man Chris. Abanikoro. That man about Abanikoro. Abanikoro, our member House of Assembly, Lagos State House of Assembly in the 1960s. Yeah. Mutobo Solomon, Mutobo. Samson Emmanuel. Okay, guys, it's not on YouTube. I got Funechi. Thank you so much for your time. Thank you for following up. God did more.